nwa otu anyị bụ enyi kọ nwa otu anyị bụ enyi kọ nwa otu anyị bụ enyi kọ nwa Ambassador Cultural Club Austria ụmụ agịrịga walụ na nwa otu na-enyere ụmụ ogbe ya aka President General Ambassador Cultural Club Austria Chief Ogade isi mmiri atata one of ha CEO Ogade Supermarket Vienna First Chairman Ihala Progressive Union Austria isi mmiri atata isi mmiri atata isi mmiri atata Ọjọọ ya na ezigbo lọlị ya Helen Ogade odozi akụ dị ya nne mụrụ ezigbo ụmụ Ogade Philip Chidiebele Chisom Ugonna ya na Adaeze ezigbo ada Ogade ngwa ka anyị welie ayaraba agbalụzie ngene nwanne mmadụ n'ọzọ bilio Chief Uche Savasin onye ukwu agbalụzie ngene 1 n'ụzọ agba ya n'Ikedu CEO onye ukwu Bar and Cafe Austria CEO Uchesco Computer School Lagos Uche George Concept Nigeria Limited Mayor Kendi Street Austria the Vice Chairman Ambassador Cultural Club Austria the Founder Ikedu Family Union Austria the Patron Ika Women Association Austria ya na ezigbo lọlị ya Lady Chioma Georgina onye ukwu Lisa onye ukwu Vice President Ambassador
Ambassador Cultural Club Austria, Chairman Konja Konja, Abalusiangene nwanne mmadụ n'Osubilio, Abalusiangene oke nwa, Abalusiangene oke nwa, Abalusiangene oke nwa. ngwa ka iwelie ayaraba. Ọnwa gburugburu anya na-ekenezie Chief Aloysius Igberi ofu mmasị urieje ihe ala. Ọnwa gburugburu ọnwa na-etiri ọha niile, ọnwa ndị ambasadọ, nwanne dị na mba n'ike duru ọpụta obie one Nostra dike na gwalizu one ihe ala. The founder Ambassador Cultural Club Austria, Chairman Vim Venture Limited, Alotes Group of Company Limited, Mass Furnishing Limited, Alotes Oil and Gas Limited. Ọnwa ndị ambassador anyị si itili gaba o. Ya na ezigbo lọọlụ ya Lady Margaret Chinyere Osodieme, agwala m akwụdi ya n'ilu. Ezigbo nna mụlụ Chidera ya na Chidimma ayaraba. Ọma na-etili Igbo niile, ọma na-etili Igbo niile, ọma na-etili Igbo niile, ọma bịa na onye ọma. Ọnwa na-etili ndị Igbo niile na Vienna, ọnwa ndị Anambra. Ka nke n'ezie n'uzubi nke m Chief Philip Azubike Ifediora, the Zupis, Eze Ifediora ma one of Umudege n'Igbo Ukwu, Chairman Chief Executive Zubis Car Dealers Association, Angenburu, Austria, the Managing Director Zubis Restaurant, Angenburu, Austria, Patron Ambassador Cultural Club Austria. Ya na ezigbo lọọlụ ya Lady Dele Ifediora Ọkwụlọka Achalugo nwanyị. The Financial Secretary, Ambassador Cultural Club Austria, Akaji Abuna Port Harcourt, Member, Ambassador Cultural Club Austria, Endi anyị ekenekwa.
yoyo Olikeze n'ọrụ Olikeze na Vienna Austria Treasurer Ambassador Cultural Club Austria ya na ezigbo lọọlụ ya Lady Obidia Efe mmasị lụrụ nwanyị ọma Prince Christian onye na-akara ofu nwa na Vienna Austria ofu nwa na Ambassador ofu nwa na Akọkwa ya na ezigbo lọọlụ ya Lady Julia onye na-akara onye ọcha ka onye ojii mma ezi agwa bụ mma nwanyị Injinia Michael Chijioke Umakwana Iyeri Ọba onye ọma na-asụ ọjị n'ama Odogwu si Ames Akalambo na Akwateje Secretary Ambassador Cultural Club Austria Secretary Anambra Community Austria Coordinator IPOP Vienna Austria ya na ezigbo lọọlụ ya Lady Eunice Nkiruka Umakwana n'ihi eze nwamma obi dị ya onye ọcha bịara ụwa n'ojii Mama Chidubem Arinze Mmesoma na Chinenye nwa Iyeri Ọba onye ọma Iyeri Ọba onye ọma Iyeri Ọba onye ọma Iyeri Ọba onye ọma MC Golden Mouth Bright Ashinike Ojimote Moku Number 1 MC in Europe niile Iwu ọfọ n'obodo ugwu ọfọ niile gburugburu Ugwana Investment Limited Ugwana Restaurant Vienna Austria ya na ezigbo lọọlụ ya Lady Chinelo ọfọ ọmụobi dị ya Ugwana Resources na Asaba ngwa ka anyị were ya Ayalaba John Enuayana Eze Sinachi one of Igwala village in Ifitedunu
Ogeriakụ Sọnweze Eze so na chi o, eze so na chi o, eze so na chi o, eze so na chi o. Ulimma na-eke mgbịrịgba Vienna, mgbịrịgba ndị ambasadọ na Vienna. Ụzọamaka Ejim onye ọmasị ọha ji egboba n'Imo steeti eje papa Ejima na Vienna ọsịrị odogwu ndị ambasadọ jem ọnụ Vice Chairman Eleo Communication Nigeria Limited ya na ezigbo lọọlụ ya Lady Judith Nkiruka Ụzọamaka ọ dị m n'obi ezi agwa nwanyị ngwa ka anyị weli ya Otu anyị bụ enyi kwọ nwa, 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 otu anyị bụ enyi kwọ nwa. mgbịrịgba Vienna nwanne mmadụ n'ọsọ bilio eze so na chi ya, eze ya so na chi ya. Ọnwa oyoko, ọnwa oyoko, ọnwa oyoko, ọnwa gburugburu onye ọma ahụ uje ayaraba ukwu na-edu onye ọgwa Edu Suwiz otu ambasadọ wasi anyị tile egwu jebezie ngwa ka anyị weli ya otu ambasadọ Otu anyị bụ enyi kwọ nwa, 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 otu ambasadọ otu anyị bụ enyi kwọ nwa.
banyo si jeme Ijani kolo no bago na milio Akwani kolo bago na milia Unani bia bago na mili Umobalu mulu Tangi yewa chuku no ya tichama Unani ono bago na milia Wane madoshi jeme Aka na-emelụ ụgbọ egbe n'ụgbọelu
n'obi igwe ya n'obi igwe ajebe n'obi igwe ajebe n'obi igwe ya n'obi igwe ajebe n'obi igwe. His Royal Highness Igwe Emmanuel Nduka Mbanefu Igwe Onokwosakwe 1 of Army Igwe Army anyị ekene Igwe na nkwanye ekene yi ya na ndị lọlị ya Chief Mrs. Eze Nwakwelu Teresa Mbanefu agbara na kwudie n'ilu nne onye mara Chief Mrs. Teresa Mbanefu Osodieme ajebe n'obi igwe